Mana eziokwu, Ideji Mba etolitego. Ee, ihe a bụ mmọnwụ na-apụ ofu ugboro n'afọ. Ee, ọ ya na-apụta taa. Ọ bụrụ biko ekwu ha ụka mmọnwụ bekee. Eziokwu, a ga-agbapụrụ ya egbe. Ee. Yeah, hello. Hey. Ideji Mba, Ideji, ee, a na Ideji Mba. Yeah. Ọ Ideji Mba. Yes, hello. Okay, nice. Ee, na ọ bụrụ mmọnwụ, ọ bụrụ mmọnwụ ụmụazị. Ọ masị, ọ masị. Ee. Otu a ka ọ dị. Mary Ebere. Ihe na omenala be anyị. Ndị be anyị na-eme ere. Ndị be anyị na-eme ere. Ọ bụrụ anyị uru, ọ bụrụ anyị Ideji Mba, ime onye ahụ na nwanne ya, iji ego ete mmadụ, Maazị Anthony Chinekechukwu, ụmụ onye ahụ na nwanne ya ka ndị Igbo. The Managing Director of Green Global. Anyị sịrị adịghị nne. Gịnị? Oi! Ọ mmọnwụ a ka a na-akpọ Ideji Mba. Ideji Mba. Ideji Mba. Ideji Mba pụkwara taa. Ọ bụrụkwa mmọnwụ ụmụntakịrị. Ọgẹnẹdẹ. Ọgẹnẹdẹ. Ee. Ọgẹnẹdẹ. Ọgẹnẹdẹ. Ya ọnwa na arụ adịghị ka nnukwu nnukwu be anyị na-achọ inye o wee bụrụ ya. Ee, o wee bụrụ ya. Ee, ihe dịka nwanne ọ mmọnwụ be anyị bi ya.